Ai ndị be anyị arụ emekwakwa ọzọ n'ala Igbo, arụ emekwakwa n'ọzọ n'ala Igbo. Nke a mere na ụmụadara kọmuniti na ụmụlobo nke dị n'Obowo lokal gọọmenti n'Imo steeti. Nwata nwa agbọghọbịa unu na-afụ ebe a, afịa bụkwanụ Chinwendu Achụmba nke eji Wendy wee mara. Ọ dịkwa na afọ 21 ya 21 years. Ọ a student nurse na College of Nursing Science ụmụlobo ka ejikwa Our Lady of Mercy Nursing School wee mara. Nwatakịrị a ka otu nwoke na-achụ o wee sị nwoke a na ọchọghọ, nwoke a na-arụkwanụ welda na ụmụlobo a, o wee sị ya na ọchọghọ wee sị ya ka ị ga-esi jụ m ehe ụmụnwa ka ị jụrụ onye ka ị bụ. O wee jee wee plan wite enyi ya nwoke, ha wee debe nwa wee bakwurie n'abalị, ka ha bakwurie ha wee repuo nwa unu na-afụ. Nke a sị na ọ lara ugboro no dị otu a, nke a sị na ọ lara ugboro no dị otu a. Ha wabodochara nwa wee repucha ya, nwa wee fụ ihu ha. Ka nwa fụziri ihu ha, egwu wee tụba ha na ha hapụkwa nwa eje taa ha wee jide nwa wee gbuo ya. Nke a wee sị na ọ sọrọ ya mma, nke a sị na ọ kọrọ ya osisi, nke a sị na o mee Chineke ọ gịnị, kedu ihe ụwa na-atọ ọnụsị kịta? Wee gbuo nwa wee gbunyụọ ya anya. Ngwa ọkwa ejidego ha kịta. Biko nụ ka m hapụ unu ka unu fụ asụsa ndị a sara ka ihe niile mere ebe a ka ha si wee gbu nwata nwa agbọghọbịa. Ọ dị egwu, ngwa geenụ ntị. Unu bakwutere n'ime ụlọ gụnwe were osisi pịa ya. Debo werekwanụ gịnị mezie ya? Wee mma vaa ya na mgba werezie nwaanyị gba anyị nke bụ eziokwu. Gba anyị nke bụ eziokwu. Gba anyị nke bụ eziokwu. O jiri osisi. Ọnwụ ji mma. Ọnwụ ji osisi pịa ya. Onwe dị ole? Gị na onye? Pass. Onwe dị ole? Otu person. Jọsọ nchi osisi pịa ya. Amanụ onye a chiri mma. Onye a chi mma bịa ozugbo. Onye chi mma bịa ozugbo? Ọrụ nke a yọrọ. Ọrụ nke a yọrọ. One guy. Ka aha ya nwere gị na ya kwụ. M ji osisi pịa ya ozugbo m jiri osisi a mgbe afọ amanwụ nwa nke a bịasịrị. Ka aha nke dị ka aha ya. Onye ụmụlogo? Aha ya wụ gịnị? Aha ya gịnị kpara? Ọhịa ya wụ Emmanuel. Mama wa hampia. Onu madara. Okay. Emara ụlọ ha. Ama ụlọ ya. Onye sọ na mama. Ọ sị ya ma sọ nne Emmanuel. Amamu ọbịachi azụ. Mo the guy the woman. Just trusted him osisi pịa. Esigbo m ji osisi pịa ya ozugbo. The boy. Pụọ ozugbo. Amam the boy bịa sị ya azụ. But the boy so bata na. Ọ batara ozugbo. Ihe o so bata ozugbo. Gịnị ha bụ bata? Yes. Gị taa m ji bata. Eji m ebe mụ ozugbo m pịa osisi ahụ. The boy. Wait. Gị na the boy bụ bata. Ofu one time ị mepere gate unu abụọ bata. Ka taa m ji bata ihe ahụ. Ebe 7 nke abalị. Then gị na-emesi ya. Ọnwụ osisi pịa n'ụlọ ya, ime ụlọ ya. Yes, n'ime ụlọ. Unu bakwutere n'ime ụlọ. Unu bakwutere n'ime ụlọ. Gụnwe were osisi pịa ya. Amam the boy werekwanụ gịnị mesi ya. Wee mma vaa ya na gịnị? N'ode. Okay, before osisi pịa ya. Oge pere osisi the boy werezie mma ya. Before gị apịa ya osisi, ụnụ na ya unu chọrọ irepụ ya, unu na-drag ya. Oh, the boy na-aga ya. I say the boy half here. The boy jụ. Ozugbo the boy jụ, amam ọnwụ bịasịrị n'azụ m. Wee mma nọ ebe ahụ. Ya the girl.
Why go a boozer? Very much. Jealousy. So good, you say, you know, I want to hear you. Oh, so come on. I share I am back. Oh, you can't go back. Also, what's what and I go to a guy and for I got hango. I got hango. I got hango. Lana, I got hango. I get a more. Oh, my lady, I thought I hango. It's all so now. If you don't make it, why be tear gas? So I give you. Bamo exactly because Gina that Emmanuel or Gihonaro. When I charge the phone. When I check the phone, they bake on I charge the phone. No, they stay here. No, in whole night party. Tony. You're not telling the shame. Come on, that's all for you. Don't disturb somebody when you describe what describe the person. Go to the person now. The talk, or the talk. Okay. Only work. Okay. Again, I have a corner down there for 1 year. Me up, the not over. Carlos, was a room tells some for among the boy will be a Equally, I make a attempt to say that the man at the boy is the ball. Where can be looking now? Okay. Where can was one number. And see the guy. Yeah, Megan. Yanni here. We have India now cheap of my we have that. We should quick Hana in the book. I see, I say, Yanni here. Yaogene. Autumn. Okay. Okay. Anyone want that to answer. Anyone name me a Kiaki. Anyone, Mavuria. It's one Mavuria. Anyone will. I'm young in Bravo. I'm young boy. A man young Gato. No, You do 2 times. You do 2 times. Wait now. Hey, listen, I'm not a joke here. Wait. I don't want that. That's why I want to be very sure. Calm down. Calm down. Are you now wait now. Now what is your problem now? Wait. So you say you do this girl 3 times. Officer, wait, I want to something. Ọ gafeela abụla abụọ anọ m n'Owere a na-akpọ m egburu mmadụ n'Ụmụlogo elere nwa agbọghọ na-aga skuul na School of Nursing hapụ ya n'ụmụ yi ya n'abalị were mma chaa ya n'olu ala Ụmụlogo sọ ihe dị otu a nsọ ana anaghị akpọ ụdị agwa ana like akwa na ihe a ya kpatara anyị ji ihe aga zuola ụwa niile anyị na-esoro ndị ụwa niile anyị na-esoro ndị Ụmụlogo anyị na-esoro obo anyị na-esoro ndị niile dị iche iche na-asị aka Ụmụlogo akwụghị na ihe a anyị achọghị ihe a anyị alaiki ha ihe a na-agakwana sọpọtụ nwanyị nwoke ma nwanyị ga-ekpa ụdị agwa ọjọọ dị otu a ruo oke iji mma gbuo nwanne ya. Onye ọbụla bịara ebe a dị ịga skuul ọ ghọọla nwanne anyị. Elekwa ihe anyị ga-eji gbuo ya o mere nene eluigwe gbaa ọchịchọ. Amen. Ala Ụmụlogo gbaa ọchịchọ. Amen. Ihe anyị jiri fụta nga taa
anyị gọrọ aka anyị. Ndị be anyị ụmụnne m, unu afụgonu ka o si ada n'azụ na-akpọtụ. Biko nya mmadụ gbadokwuzie mmadụ ọjụ ọ bụrụ okwu ije planzi ije repie, ọ bụgodu na ihe nwan na-agụ gị ijebe n'ụlọ ndị akwụna akwụna jee kwụọ n'ụgwọ mere ihe nwan, ọ bụrụzi ịbịa repu nwa ma repuchaa ya wakpodochaa ya ma mee gịnị unu ma gbuo ya maka gịnị? Maka na ọ fụrụ ihe unu ka ihe unu ji wee jebe. Biko na ihe ọzọ ihe a na-akụzikwara anyị bụ na ọ dịghọ mma ụmụ akwụkwọ ibi sọsọ ha, ọ na-adị mma nwata akwụkwọ inwe roommate. Ọ bụrụ na nwata nwa agbọghọbịa nwere roommate, echeghọ m na ihe a nwee ike ime o megodi ọma mmechazie nke ọnwụ. And ihe ọzọ o ji adịkwa mma nwata akwụkwọ inwe roommate bụ onwe ihe mebere gị n'abalị ma ọ na-ahụ adịghọ gị, ị nwee ike ịkpọkụrụ roommate gị si nekwa agbapụ jee kpọọ ndị mmadụ oje gote ọgwụ. Biko na ụmụ akwụkwọ, biko na afụọ m uru ọ bara si ka ibiri sọsọ gị a na-eme ịmago big girl big chick. Mba, roommate amaka, o nwere ọtụtụ ihe roommate na-ewezugara anyị. Biko na ụmụnne m, ka ọ ha nụ m etu a n'ọnụ, ekwutekwara m ihe m kwuru. Biko dere m ya n'efere mba ụwa, kedu ihe iche na ihe onyonyo a? Biko tụsaranụ m ihe a n'efere mba ụwa, like kwanụ, share, subscribe ọnụ m na chanel ma. Ndewo na ụmụnne m.